Ihe anyị na-achọ ịmụ bụ ọnụọgụgụ site na 11 ruo na 20. That's starting from 11 to 20. The last time we learned from 1 to 10. Today we want to do 11 to 20. 11 is iri na otu. Iri na otu, which means 1 plus 10 plus 1. Iri is 10. Na means plus. Otu, that means 1. 10 plus 1. That is iri na otu, meaning 11. And it continues that way. Iri na abụọ. 10 plus 2. Iri na abụọ. 10 plus 2, meaning 12. Iri na atọ. 13. Iri na atọ. 13. Iri na anọ. 14. Iri na anọ. 14. Iri na ise. 15. Iri na isii. 16. Iri na asaa. 17. Iri na asatọ. 18. Iri na itoolu. 19. Iri abụọ. Iri abụọ. 20. Iri abụọ. 20. What does that mean? 10 plus 10. There is no na in between. Iri abụọ means 2 tenths. 10 into 2 places. That makes it 20. Then when you're counting from 21, you still do the same way you do iri abụọ na otu. Meaning 2 tenths plus 1. So the 2 tenths mean 20 plus 1. So it is going to be continuous. Let's try it. Iri abụọ na otu. Iri abụọ na abụọ. Iri abụọ na atọ. Iri abụọ na anọ. Iri abụọ na ise. Iri abụọ na isii. Iri abụọ na asaa. Iri abụọ na asatọ. Iri abụọ na itoolu. What do we call 30? Iri atọ. That's 3 tenths. Iri atọ. So the same way you keep adding na otu, na abụọ, na atọ, at the end of 30, when you're getting to 40, you now say iri anọ. 41 will be iri anọ na. Iri anọ na. Till when you get to 50, it becomes iri ise. 60 becomes iri isii. 70 becomes iri asaa. 80 becomes iri asatọ. 90 becomes iri itoolu. And 100 becomes narị. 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 Ọ ga-adịbụ ugbu a. Ka anyị fụ mgbe ọzọ n'oge nke njem ndụ asụsụ Igbo. Daalụnụ.